Ndị be anyị ka eke unu mee ndewonu. Ejikwa m akụkọ wee bịa taa. Mma achọ ka unu gwa m onye o si n'aka na ndị be anyị si na ọ na-adị ka ọ na-adị ahawa nchi n'ala. Enwe nwa okorobịa na nwa agbọghọbịa na-eme ọyị. Ka ha na-eme ọyị, nke nwoke wee gwa nke nwaanyị si ya na ya chiri ya na ọ na-abata na ya chebia. Nke nwoke jebe mba ofesi. Nke nwaanyị nọdụ na-eche. Afọ 5 gacha anya 5 years ọfụrọ ya. Mmagonu ndube nke nwaanyị wee na-asị ya nwaanyị ọma ka ekwanụ kee nwata nwoke nwa ọfụrọ ka ekwanụ ha ọfa. Nke nwaanyị na-akpọzi nke nwoke na fon, nke nwoke a na-azị aza call. And tupu nke nwoke apụọ, ha gbalụ ndụ. Gekwa ntị, ha gbalụ ndụ. Ndụ ha gba wee bụ na o nwere onye ga-ahapụ ibie. Nke nwoke wee jebe, nke nwaanyị wee jebe, onye ọbụla. Onye ka 7 years gacha, nwa agbọghọbịa na-agbada n'ike. Nke nwoke adịghịzi enweti ya. Ọ na-azị akpọ ya, ọ kpọọ ya, ọ nara aza. Ya na ya kwukete onye ka nwata nwa okorobịa ọzọ bịa tinyewelu nke nwaanyị anya. Nke nwaanyị na-ele ya anya. Tupu nke nwoke ahụ apụọ, ọ gbanyekwara nke nwaanyị ahụ ọla aka, mana o jerofu ndị be ha. O jeekwafu ndị be ha, mana ọ gbanyere ọla aka. Nke nwoke nke na-abịa ọfụ wee mesịa wee sị ya na ọ chọrọ ịnụ ya. Nwata kwete jekọlụ ndị be ha, mana ọ ka na-agba ọla aka ahụ n'aka maka ọ fụrụ nke nwoke ahụ n'anya nke ukwuu. Onye chegolu mmadụ 7 years ha ihe mgbawa ọ bụ na nwata nwa mgbọgọ a na-echekwa na-ekwetekwa onye nke ọzọ ka ọ ma nke ọzọ ọkpọ nwata nwoke nukpọ ya nke nwoke a narụ oluo nu mbọsị nke ọzọ chọrọ ịbịa, nke ọzọ bịa fụcha ndị be ha wee na. Ka ọ fụchazi ndị be ha wee na, o merọ 2 months nke 8 years wee nata Nigeria. Ka nke 8 years nata Nigeria wee gaa straight welu nnọọ ọkpịa jelujelu wee pụta n'iru be nke nwaanyị chọta ya. Mgbe ọ chọtali ọ jụọ ya si ya kedu, ọ sị ya na ọ dị mma. Ọ sị okwu anyị aka dịkwa ka anyị si wee kpaa. Nke nwaanyị wee sị ya ka anyị si wee kpaa otu onezi. Ọ sị ya nọkwa ngwa gị na mma anụ gị. Ọ sị ya kedu nke m na-akpọ gị afọ 8, that's 8 years. Ama m ka ihe ngabiga. You did not tell me, no, you did not pick up. Enwe ka isi wee gwa m anything. You just left, like you zoomed off. You just like you turned your back. Nke nwoke wee bido kọba egbe ji wee belu nke a jikwa wee mee. Nke nwaanyị wee sị na nsogbu adịrọ na ihe dị nna ya bụ na ọ na-akwadozi ịnụ onye ọzọ. Nke nwoke wee mụọ amụ wee sị na ọ ya eme n'ụwa. Nke nwaanyị wee mụsị amụ hapụ agawa. Nke nwoke wee jube ese wee chọpụta na nke nwaanyị na-akwado ịnụ di n'eziokwu. Wee kpọọ nke nwaanyị wee repuo ya. N'okwu a kịta ka o repụrụ ya, nke nwaanyị wee dị ime. Nke nwoke kwechiri na ọ ga-anụ ya. Nke nwaanyị enwezi mmasị ịnụ ya. Ha gbakwalụ ndụ. Nke nwoke nke ọzọ si na ọ bụrụ osiri ya n'aka na ọ kacha ịnụ ya. N'ime okwu na-aba gwagodi m kedu ife ọ dị gị ka a ga-eme, maka na ya bụ okwu nọ na tebụl kịta. Maka na ị na-anya amarọ m nke nwoke na-anọrọ jechelu wee bata kọọ nke nwaanyị kwesịrị ichi eje gbaa ndụ. Nke nwaanyị ekwesịrị ịgba ndụ, nke nwoke ekwesịrị ịgba ndụ wee hapụ nwaanyị. Biko na unu tụlee ya, maka na ada eke ikpe n'ọnụ ofu onye. Ka emesịa.